Hey. Kale we ya. Hey. Ala ga munshi. E bala na mo. Na mo. E na mo ya me gbede. Ya wono chema. Kale we ya. Hey, ke we ya. Son of God. Oh. Abunde mmadụ chọrọ ka anyị Na mama ya na-esekwu. Enwe ihe ike sere anyị. Akwafu Chineke ka anyị na-efe. Amakwanụ. Uche ha dịkwana ya. Uche ha kwesịrị ịdị ya. Adịghị ya. Ime gị bịa ngwa ngwa ka ị gaa ma ndị chọọchị ndị ministry gị na-agafe very soon ha ga-agafe ya biko. Ịma na mgbede bịa nwere ihe m ga-arụrụ gị. Crusade anyị na-akwado ime next week na. Ya zọrọ gị by man. You my person. Oh, funye ka na. Anyị achọga m. Aba m na nye gị ka ị na-enye m gị nye m gị Caesar nga ma agawa me were ahụ ma agawa ka m nwere ike ime iti ọ ka arị m esiga m shi man of God elu nwụrụ ọkụ ala nwụrụ ọkụ elu nwụrụ ọkụ